Igbo anyị kwuru okwu si na ọ bụrụ na agbacha ọsọ agụọ mile mana mgbe ụfọdụ ọ na-adịkwa mkpa ọ bụrụ na agbakọta ọsọ si gụọ mile maka na ndị Igbo anyị kwuru okwu si na ọ bụrụ na agadi nwaanyị daa ada nda na-abụ na ọ ga-agụ n'ihe o bu n'ukpo ọnụ. Gịnị ka anyị na-ekwu na dịka unu maara na abịa na Ugwumba ọ kachasị na mmemme a bụ ime obi na ihe anyị na-enebanye anya bụ nke gbasara anyị nke dị anyị na-agara bụ ihe gbasara ndị Igbo ọdịmma ndị Igbo. Ya mere anyị ji chọọ inebanye anya n'etu ndị na-achị anyị si achị anyị n'ụbọchị tata. Anyị nwere steeti 5 a na-akwado ka emezuoro anyị isi mgbe na-adịghị anya mana 5 a anyị nwetagodoro kedu ebe emedebere n'ihe gbasara etu esi achị anyị. Ọ bụrụ na ị na-anya ị na-afụ na ọtụtụ ndị gọvanọ na-abụ ha rute ha echee na ya bụ 4 years e nyere ha ya bụ afọ 4 nọ 40 years mmerụ na tupu ị mara ihe na-aga afọ 4 aga na ha chọwa re-election esi na re-election mgbe ọ bụrụ na ha bata na ndị ga-abata maka ọtụtụ n'ime ha na-achịta azụ abatazie ọ bụrụ ụmụ settlement dị agha anwesị ka anyị rotere ha maka na ọ dị m ka ọ bụrụ na ha banye ebe ahụ na e nwere nọọtụ na-apụ ha n'isi echefuchajie ihe niile ha kwuru ma nkwa dị iche iche ha kwuru. N'ụbọchị taata wee sị ka anyị rotere ha ka anyị tinye anya mara etu ha si achị anyị ka ha nụ maka na ụfọdụ n'ime ha na-ekiri mmemme anya mụ na onye otu mbụ Epetike ndị Igbo nọ n'ụbọchị taata wee bụrụ na anyị ga-atinye ya bụ okwu ọnụ gụọ na onwe gị ga-esokwa tinyere anyị okwu ọnụ ọ bụrụ na ị gaa na comment section mana gịrị ihe anyị na-ekwu na mbụ Epetike ndị Igbo onye nke m oke teghete deme ọ dị mma tupu anyị mgbe anyị chọrọ itinye ọnụ n'ihe asị ka anyị gagodo jụọ Google ka anyị mara ihe ha nwere ike ikwu maka ya bụ ihe ya bụ na anyị mụ na Epetike nọ ebe a Google sokwu anyị nọrụ kama na ọtụtụ ihe ha na Google na-egosi anyị bụ ihe na-atọ ọchị maka na ị mara na Google abụghị mmadụ kama na mmadụ tinyere ihe dị n'ime ya onye tinyere nwere ike bụrụ onye iro nwere ike ọ bụrụ onye otu mana ka anyị tinye ọnụ ya bụ okwu Epetike ndị Igbo ọ bụrụ na asị gị na-enegodu ndị na-achị ugbu a abụghị ndị chịburu na-achị kedu etu ị ga-esi ama na onye kpọrọ onwe rizọtụ onye makịrị pepa ya na-agba fest mana ọ bụrụ na asị gị mgba gị bụrụ ihe na maki ya pepa ha kedu etu ị ga-esi gredi ndị na-achị ugbu a n'ala Igbo gọvanọ 5 ndị a on grade ya ute obi ọcha nọ iji obi ọcha politics na ya mba achọghị itinye anyị na-eme politics n'ime obi okay ema na-abịa sị oti kwere ezigbo afịa Alex Oti and others Alex Oti 160% out of 100 na onwe 160 ya ọ add the 60 in advance ọ kwesịrị rate then others ma ndị nwere -20 ma ndị nwere maybe -10 ọnụ nkwere ndị gbanite nnọọ maka security like Soludo gbakere maka security at least o nwetara 25%. 25 over esemokwu 100 yes ka Soludo nwere kpọchabeghị maka na a na-egosi nwata ahụ n'ikpe okwute Ebonyi steeti amama fada gọvanọ bụ isiokwu nwa ifuru ọ dị nka asị na ọ na-abụ oje nnecha flyover onye nke ọzọ lụrụ ọ na-akpụ ụra amabi ihe ọ na-emekarị so ha ma agụnye that one mba sinze mba balụ APC onye nke ha mazị m mkpụrụ ya so before bụ ka ọ gbọcharịte na 15% oru ka ọ bala APC nwee -15 ka ọ nọkọta -15 wesi kwuo nke kerekwa onye ọzọ nke Imo steeti ọ na-atrai n'elu ụzọ kama na ihe mere na ife ọnyụ tọrọ bifo na insecurity meziri ya mazi ebe a eti mana kwesị nsị bachaghị nke Imo steeti 10%. Ya bụ na ndị dara dawa isi bụ Ebonyi na Enugu bụ ndị dara dawa isi ọfụma ekwetachaghị m ọ maka ịbụ onye Enugu abụghị dị na mana adị eme politics gwazie m reason adị eme politics ama m gwa m reason n'uche nke m ekwenyere m na Oti na-agba fest maka na ofu ihe tọrọ m ụtọ Oti mere bụ ọ bụrụ na ị gaa n'ogo Port Harcourt Road fụ etu Oti si rụta ya na ọtụtụ imirikiti ụzọ ndị ọzọ Oti rụrụ mana nke ikpeazụ a bụ ya bụ free health care a na-enye dịka etu a nọ kịta ọ fọrọ obere ruo m in fact aga m eji aka m adịkwa obere ihe ka m ruo 65 cross ana m Abia steeti ana m enwe ụmụ free medical services a na-achọrọ m nwe ihe gratuity
kama ka ọ bụ na ọzọ otu na-achị mgba nọ nsị gị na aga m eji aka m adị ya ebe ọ bụ na mmadụ na-ewepụ eji na-abanye na civil service mụ ga-ad a sị na ọ bụ na ọha oti na-achịzi na onye na-achị bụ na aga m adị ya mgbe ka ọ banye mgbe oti ka na-achị n'Abia steeti ka m were na-eweta ihe a na-ekwu okwu so na oti na-agba fest na n'uche nke m abịa dịka i kwuru tupu mba abanye APC mba na-arụ ọrụ dịka irute n'Enugu ma ụzọ ma ọ bụ eziokwu na smart school ya na ndị wegharịa ndị o nyere ọrụ amaghị m ihe ha na mana enwere ejigoro EFCC nata onye nke ọzọ bilion akwụrụ ya ọtụtụ ụzọ ndị ọ rụgoro n'Enugu ma ICC Gịnịwa International Conference Center arụrụ rụchapụ ya kpam na-emeghị ihe na n'ọtụtụ ebe dị iche iche o metara ọfụma ihe gbasara mmiri o kwere nkwa 180 days bụ na ọ nọ n'ụra mgbe o kwuru ya ewekwe nkwa 180 days ọ rụtacha ha a ka na-emekwu ya ọzọ bụ na mba merụ ka ihe gbasara sit at home kwụsị n'Enugu n'oge ọ bịakwara gụọ ya ka dị mkpa gụfie ya bụ agwọ wee taa ya arụ maka na enwere ndị nwụrụ ka ofu onye bụ ihe nwụrụ mana ka emechara ya o wee kparụ ihe gbasara sekuriti Enugu tinye seriousness n'ime ya nke bụ na ịbata n'ime Enugu kịta ọ ka bụ n'ofu mpaghara mba ị na-aga Nsụka ka a na-enwekarị na a na-ekidnapụ ndị mmadụ a na-arụ ụzọ ahụ ka ọ gbaa ịbụọ so that ka maka ụzọ Nsụka nwere etu ọ dị so abịa na nke ahụ aga m asị mba ọ traịrị n'ọtụtụ ebe ọzọ dị iche iche ofu ihe ọzọ o mere m laikiri bụ na ndị special assistant senior special assistant and otimkpu and the assistant to otimkpu and special assistant to the otimkpu gọvanọ nke ọzọ gburugburu gbaa onwe ya gburugburu ọ pụtaziri kịta bịa benata ha ọtụtụ na-azọchi ka ha banye so tiwe ya bụ mkpu enweghị na nke ahụ amaara m na o metara ya na nke ahụ ihe ọzọ ka ga-emekwe ka buru ibu enwekwara mgbe ọ ga-abụ ruo mbịakwa ọzọ akọ m ọnụ ya na ya so maọbụ gwa ebe ọ na-ada emechi ya kama na ekwenyere m na ọ gbara mbọ karịa onye nke pụrụ apụ maka ihe na-enye anyị nsogbu bụ ya bụ na onye nke batara abata na onye nke pụrụ apụ ka ya mma ọ ya bụ ebe nsogbu na-adị na ya mana ọ bụrụ na ịgba mbọ karịa onye nke pụrụ apụ asị alilo ya na onye eme agbanya na nwefuru dịka i kwuru nwefuru amaghị m ka confuse dị ya n'ahụ n'uche nke m flyover niile arụrụ na Ebonyi ma nke arụrụ Ngwere ma nke arụrụ Okerekwu maka enwe flyover anyị gaba irute ifu na ma ndị na-agba n'ala ma ndị na-agba n'elu na moto na-agba in 10 minutes na moto na-agba ya erughị 20 isizie kedu ihe eji hapụ ijiri ego eji rụọ flyover ga rụọ ihe ọzọ bara uru hapụ sụsọ roundabout ebe ahụ mana etu ọ dị m ka ekwenyere m na ya bụ nwoke na-agbanye ọ na-agbanye mana ikekwe ọ bụrụ na onye nke chịburu achị ebie n'ego bifee ya oke nke bụ na ego allocation nwere ike ọ dị-erutezi aka na eji akwụ ụgwọ eji anyị ama ịma na ha nọ na one party na ada ama kedu nke ọzọ Imo steeti Imo steeti Hope ụzọ dị mma Hope bụ Ikirin Hope sịrị ya ị ga-anapụ ihe ha ji n'aka ya bụ na Hope bụ ka nwoke siri ike o ana ịma na ada abụ dike na nkịtị na enwenatara ihe ya na ya na-eso eji abụ dike ya bụ na Hope na mbọsị ya m gara Mbaise nsi Owerri gaa Mbaise ụzọ a na-arụ ebe ahụ alaikekwara m ya o nwere ike ọ bụrụ na ọrụcha anya kịta ụzọ a na-arụ alaikekwara m ya kwaliti ya dị oke kama na aka na-arụ ya arụbiri ebe a alaikekwara m ndị mmadụ si na ime ndị nọ n'ime Owerri si na ụzọ Owerri ama na mma kịta ya bụ na Hope ụzọ dị mma na ụzọ adịwa na mma kama na ọ ka bụ sụsọ na Owerri township ihe gbasara insekuriti ji Imo steeti aka ahụize Chineke na-atinye nwe ọnụ mana o doro anyị anya na ihe gbasara politiks so n'ihe bụ ihe because na ala adịghị mma bụ uru ndị nze so ka anyị ghara ịga n'ebe anyị na-ama ọkwa ọgwụna ekwuona m Anambra ekwube m Anambra na ka hapụ Anambra maka ntinye ọnụ kịta na anụ iwe na mana ofu ihe na-ekele Soludo bụ ihe gbasara ndị a gara juru ntọ na ihe na mere aka ọrụ na Anambra steeti ọ gara bịanyụnata site n'aka ndị dibịa ijidegodo ha bịanyụnata site n'iwepụta ndị ihe na
maka enwegoro ọyị nwoke atọrọ kpọrọ ya gaa na ndị ọsụmohu at least enwego ndị mmadụ na ha na-achị ya so Soludo inwe aka ị na-agba mbọ mana ọ rụzikwa nke pasentaji bụ anyị chọwa ịpịachi ọnọdụ isizikwe m ihe pasentaji nye m pasentaji ama m na iwe na-ekweghị ihe na ma rizọtụ mkpọrọ ihe wu personal opinion gị dị gbasara maka na isi nkwu na ndị Igbo gasịrị nwara mana nke bụ mmechakọrọ ihe niile a na-ejiwa mbụ na oti ka bụ gọvanọ nọ na class of his own ya na mmadụ ahazi ya ekwe m ka Anambra for 3 years Soludo na-atụsụ wel na-arahụ ụra maka na ihe Ferudo njusiri ata na mahadum sef na 25 anyere ya ewekwu ife na abụna ma ndị aka odo ọ na-encourage ndị agboro akwarụ uniform nye ha ID card insecurity for 3 years or if emer about it or 3 years plus until election lubenso so some of these things I wonder how manage ebe man hide na ya emenwu ya o chere ka o ruo mgbe eto so most of ya na akọtụsị na Anambra State enwero need like odualize ụzọ ndị mmadụ na-akụ aka mana a na-ene anya na economy of the nation for that na obodo nọ na ọgba aghara na ezigbo gọvanọ ihe ọ eme bụ ihe bido made that time ebe nke dị adịghị ọ bụ na-enweghị hold of ebe a enwe spọ ụzọ mpịakasị esi apụ na ya because na onye kuturu kịta ọma nwere ike iru ụlọ ọzọ onye kụrụ fes edobe na nwere ike ọ bụ na retired civil servant enwere ego eji elu under one so most of this ka a na-echek and then ọ ka na-eme level ka na-etere ebe 20% o bụrụ mgbe eje na be market kwado 10,000 shots gụọ n'ana nke a bụ eziokwu maka ebe a dị congested mana ka ihe omeze bụ na ọ jụọzi keru ndị nyere data approval because before arụkpa n'ime ahịa somebody may approve ọ bụ na osisi kere ndị mere approve ya ha bịa nụkọ wote compensation si na ego ha maọbụ whatever at least ana m akụ aka mana na mecha agba ihe na nkịtị bụ sometime ana m ajụ kere isi gọọmenti anyị nwere because ọ bụ na efu na mmadụ mere approve na garage alụ car park mmadụ mere approve alụọ shops na ebe akụtụcha shop ahụ ke maka onye mere approve maka ihe ịkụtụzi bụ soul ndị Igbo emere na mba ka ihe a ga-eme and mgbe a na-eme ihe ahụ onye mere approve ahụ nwere ego bara akpa ọ na-eme free of charge akwụrụ nke bara akpa na nke bara gọọmenti akpa kama ọ bụrụ na nke bara gọọmenti akpa ikwe ha pụta ọ bụ na nke bara onye ahụ akpa gọọmenti sitere na nke ha nyeghachi ndị ahụ si ngwa ebe ọ bụ na ọ dị etu a ngwa unu jide nke a ka eti unu aka n'obi na ọ ekụtụta shop ụmụ mmadụ sonye na banana na ọ dị ha nwa eji original design of the market ndị rụrụ shop ahụ ya ndị nọ na ya enwero na onwe ike bụrụ ndị isi ma ihe dị na ya na alteration ka emerụ mana onye were bụ ka ọ na-azụ afịa so ụdịghachi ime you put all those into consideration so that one mekwara nke mara nya nke mere o ji bụrụ ka olu 20% nwụchụtarụkwa ya dobe n'akụkụ maka na anadịghị m and nke ọzọ chọrọ iti ọnụ bụ na nke a sị na ọ chọrọ iru airport na obidogo iru airport si na o mere ka si wee kwue na ọ chọrọ na-arụ airport nke mba arụ enweghị uru ọ bụrụ nke ịbụ ka ọ chọrọ ijerụ eji eme gịnị ka afịa wee dị na ka o webụ solution airport ya ofu ihe ikwuru ahụ ọ na-abụrụ apụọ eme anyị na mba ndị be anyị a na-eti o nwere nke ahụ na-abụ eme mgbe anyị nwere nke Fashola mere ọ bụrụ Peter Obi sịrị mba na ọdaba kedụzi ka anyị ga na-eji na-eme onwe anyị na anyị bata eziokwu maka ịma m na irute na Alaba International enwere mgbe gọọmenti kpara aka ree gareji dị ebe ahụ moto enwezi ebe ọ na pak moto na pak si n'ogologo ụzọ rukwe kịta anyị na-eti mkpu ka eji ree gareji arụrụ n'ahịa dịka Alaba na enweghị ebe ọbụla moto na pak na Alaba kịta ndị agboro wee kwuchizie ụzọ na-ana nta n'imo tutu ndị Igbo si na ozuo anụọ ya ka ọgụ gbaa ya ka mgba o wee benatatụ ọ na ha akwadogbo ka o bido ọzọ ya bụ na ihe ahụ a na-eme anyị na mba anyị na-eti ọ bụrụ na abatazie na be anyị menwughị onwe anyị enwere etu ọ dị mgbochi ọrịa karịrị ọgwụgwọ ya bụ na ọ bụrụ na isi ndị mmadụ mgbe agha na-eme ya isi ya nwoke m ime na ya ka ọ ghara ịdị ka ndị be anyị na-aga ego ụlọ na ọwa mmiri na Lagos na-ekpochi ebe ọbụla a na-ekpochi emechaa ya asị na a na-eme ya eme anyị nke na mgbe ụfọdụ bụ anyị nwa na-achọ okwu ya bụ na gbochie ya site n'isi onye ahụ na-amanyeghị approval na ebe anyị na-aga ime ihe na ọ bụghị ebe a kwadoro maka mana ọ na-abụ erute ebe ahụ ndị ọfishal ndị mmasị na agụụ na-eme
ha eme ya onye ọbụla anara nke dị na akpa ya wụ biko tupu ebeti ga-apịachi ọnọdụ nke ọ bụrụ na ị marụ ụmụ ihe ndị dị agha ndị gọvanọs anyị megasịrị a ga-eji jee ahịa ike ma ọ bụ ihe a ga-eji pịa ha ụtarị gaa dee ya na comment section mụ na Epetike kwenyere na onye ga-agbagoro first ugbu a bụ gọvanọ Abia steeti Alex Oti ya wee si ha Abia mụ wee si ha Abia ya bụ na afụgo na ya atinyeghị ihe gbasara politiks n'ime mana ọ bụrụ na ị na-anya ịga na Google amaghị m ka oge ọ ga-adịkwa anyị nwe ịga na Google ga chekie ya key achievement reviving of Abia Wealth Creation Fund to support micro, small and medium enterprises, rehabilitation of major roads including Aba, Amakbo and Umuahia Aba Highway, reopening and upgrading of Abia State University Hospital. Abia Anambra State, I see Professor Charles Soludo Ihome industrialization drive matabiere oyiba imenomi ha ina chimem establishment of Anambra Smart City. Smart City na hapụrụ ndị Google na mmadụ tiri ife a ebe Smart City kwa no ihe na-ekwu bụ ka njụ ọ bụ na ọ dịghọ ihe nwe smart destruction Smart City ekwuru okwu ọ dịbeghị industrial hub dị na Ugbodu ebe to Ugbodu to attract manufacturing and tech investment. Ọ dị ka nke ahụ ka dị n'akwụkwọ ọ dị ka ọ pụtabeghị ọ ya bụ Abia airport ka na-describe nke onye arụrụ mba nke ọzọkwa bụ road infrastructure over 100 kilometers of roads rehabilitated and constructed including Anambra Ikota Ekpe ọ bụkwa Ikota Ekpe edere Ikota Ekpe and Mkpọ Ogidi roads ya bụ na gọvanọ na-agba mbọ n'ihe gbasara cherukwu Ogidi ebe a mmiri eresi ndị mmadụ mmiri tụọkpa na Ogidi niile mmiri ide eseri ya ara ruzu Anambra State buru channel ede Ogidi maka dị na Anambra Central ọgwụchago as a security enhancement ọ dịkwa m ka anyị kwutara na nka yes deployment of Anambra State Police Command drones and increased community policing. Drone n'efe na ebe ọ dị ka ebunye ya ndị polisi nke ebunye ndị polisi fuel gwụna ahụ drone ịma na drone ahụ ọ mmiri ka eji afụ ọkụ and battery na-adịkwu na mana anyị nwe ọkụ eji achaji ọ ya wụ nsogbu digital governance launch of Anambra cheru digital gịnị governance nkọwa ya bụ launch of Anambra integrated revenue service to improve tax collection. Agbụrụ dị na mbodo ha gburu akụdo dị na reduce leakages akụdo dị ha minus nke ahụ. Okay, Soludo's Anambra 2.0 vision aims to make the state a self-sustaining economic powerhouse. 2.0 ihe niile anyị na-agụ bụ vision ka aka na-agụ. Okay. Afụbeghị ya n'anya. O nwere nke Obianọ nyere ya vision 2050 and that vision ka si na ọkpụrụ isi. Ọ bụ na Obianọ mgbe ọ nọ n'ọfụ 2050 ọ bụrụ ka ọ pụọ ọkwa ka na-ekpe ikpe na owere ego. Okay, ma ha nche na-ekwu continue. Ebonyi State Nwifuru major achievement, major accomplishment also na construction and rehabilitation of over 50 kilometers of roads including the Abakaliki Afikpo and the Ezza South Ọhaukwu routes. Anambra nyere 100 kilometers, Ebonyi weta 50. Ọ dị ka ikekwe ụzọ adịghị ha mkpa. Audio road. Revival of Ebonyi State University Teaching Hospital, EBSUT and new ambulances. Gọvanọ gote ambulance akpọ ya no achievement biko. Mgbe o ji ego na ya bụ ego. Chineke o free education policy extended to primary and secondary schools with provision of learning materials. Nke a bụ asị ikekwe nwere ebe e nyere ya. Ama m na enwere mgbe Sam Egwu wetara free education. Mara na up to the last government enwere by force nke abụghị ihe na. Mana kịta na iruo na Ebonyi State ọ dị ka ha arahụwago ụra. Maka na ama m ihe Ebonyi State nidiri abụghị flyover. Ihe Ebonyi State nidiri bụ free education. Free and compulsory education for ụmụaka ha niile. Ebido kpọpụwa ha ọ bụrụ ndị ga na-agba bọyị ọ bụrụ ndị ga na-amụ ọrụ aka a na-akụzi ya na-enye ha ụmụ ego pekata mpe a ga-eji na-eme encourage. So ọ bụrụ na nke ahụ unu hapụkwe Gọvanọ Peter Mba PDP as at 2023 a tech-savvy leader, ambitious transformation and agenda. Yes. Also, water supply revolution, fulfillment of his campaign promise to provide pipe-borne water to Enugu homes within 180 days. Nwoke m ị na-atụ achị, Google ị na-atụ achị, onye tinyere ihe a achị gbuo afụbeghị mmiri ahụ, mmiri a ka nọ na pipe
Oh, pipe bond na bond be outside. Ọ gara na pipe afụbeghị anya. Digital transformation, launch of Enugu State Government e-government platform for online services and revenue collection. Mba nke o metere ọfụma. Abụzi mgbe a na-ajiri tiketi anara ndị ego nwere ike ime most of those things online. Na enwe ha gburu kịta. Agboro dị reduced, all the mechanized agboro. Enwekwa ndị ga-agakwutere bịa chelu kọwara mechanized because ama na Anambra nwere agboro nke fa mana ha na reflective jacket. Ha niile buru jacket na the only thing bụ na ha na-agakwute na ịma na tax edoghị ndị be anyị anya. So na ọ bụkwa ha na-aga anata tax ahụ ma na ya ga-enwe ndị kpọọ ha ndị aka odo kpọọ ha ndị ihe ọbụla mana a ga-enwenata ndị enforcers ndị enforcement ga na-eme ihe na ndị Enugu na-complain na gọvanọ ji tax anyụ ha ịkpapụ. Anyị ka ga-ajụ ya mbọsị ọbụla anyị ga-enwe ohere anyị na-ekparị. Anyị na-agbada ndị nke a sịrị ya South East ọ na-aga ewepụtara m ma steeti na-abụghị South East na-ewepụtara m Cross Rivers. Gịnị ka ịchọ ka Google mere gị? Ọ maghịzi ebe South East gara ebere. Ọ dị mma dịka anyị kara n'anya n'ihe a anyị kwekọrịtara na ọtụtụ gọvanọ ugbu a na-eme karịa ndị chịburu achị. Maka na ị na-anya n'ihe gbasara ụzọ iruo n'ime Imo steeti na-anya n'ihe gbasara ụzọ niile Rochas rụrụ imirikiti n'ime ha bụ a na-arụpụ ya tata mmiri na-ezo ọ na-afọchasị. Ụzọ dị mma wee bata chọkwa ka o were ofu aka ahụ ndị mmadụ wee tie ebe oche nje nkịta. Some of the roads m fụrụ anya ndị m fụrụ anya ka na-ekwu the solid ọ dị solid. So anyị ga-ekenye ya na ọ gbara mbọ n'ụdị ahụ. So na ọ bụrụ na edowe Hope ụzọ dị mma dowe Rochas aga m ewerikwe Rochas ma aga m ewerikwe Hope n'uche nke m ka onye ga-ewe n'ime ha na-abụ. Actually Hope Akabo one of the best governors in the Southeast. The only thing Mary that now Obataro chief fight insecurity in Imo State. We require insecurity, fight insecurity. Oh, Yoshin. So you have Monabene Ruzo. I've been here the man name. So far, I know how corner. One good thing you run or how corner. Or the hot two mean politics. I believe that now in Kajin and Atamuye and he mind his own business. He do things ya be mecha adịka onye nwere akọ na uche mana ndị nke ọzọ bụ sekpere majurie like ị na-ekwu ije Imo State fuzo this man na-arụ ma ebe ọhụrụ n'ụzọ ya aga ọ na-arụ without media coverage so ọ na-arụ ọrụ ọfụma mana that insecurity obia were ndị ekpere makwa ndị ekpere ma bịa rufee ha chọka arụọ na-egbukwu ma enu ma na onye ọbụla kpoo ya ka n'isi bụ ihe dentiri badly ndị ebubago them lastly ọ bụrụ nọ na APC because ịma na parameter eji ya George APC na Southeast dịka parameter ndị Hausa ji ya George asị na onye abụ onye Igbo na nyamere adịka mana Yoruba land asị na onye abụ onye Igbo esikwa gị na-eme a na-afụ gị asị na iyi azụ ọkwa mana epeti ka ichefuru nke bụ nke izizi bụ na amaghị etu o si na fort gbaa fest na asụsụ ya na chi ya ihe marụ etu o si mee ndị mmadụ na-enyegodi eyo nwoke ma kedu ụdị arithmetic ị rụrụ ị na-arụghị mgbe a na-akwado ime ịtụ vootu wee tụchaa ya asị na ị gbara fọt wee si ebe a kpo nchom makwasị banye na gọọmenti haus mana ya bụ nwoke mma nnọkọta achọ m ihe na-achọ ha maka na ihe na-achọ hapụ chịwa mma mbụ n'iwu ewe ofu ụkọchukwu ọ sịrị ya nwoke m gakwanụ na ana kwa akpara ihe akpa gị ọgatakwara na akpara ihe akpa ya bụ ịgbagokwere ọlta ịdịkwara na akpọ m afa iji biko nyekwe onwe ka a ghara ịkọ ihe nzuzo doo biko mana ọ bụrụ na ị na-anya dịka m kwuru n'Enugu tax na-enye ndị mmadụ nsogbu Anambra ma ndị okodo ma ndị ihe na a na-anazi ma nwaanyị na-ere ogiri onye ọbụla na-akwụzi tax ọ dị m ka ha mụtara ya n'aka Jagaban maka na Jagaban sịrị expand the tax net onye ọbụla kwụwa tax Rotimi Agumechi agwụna anyị na ọ bụrụ na nwoke amekọta na-achịte second term n'ebe ahụ ka anyị ga-akwụkọta tax maka nke a na-ebite ezuru a ga-anagbu anyị na tax ọ dị mma epeti ka anyị ga-apịacha ọnọdụ a mana na-ịbagogodo anya kedu ihe ji Ebonyi steeti
kedu ihe ji Ebonyi steeti a maara na a nwekwara ọtụtụ gọvanọ chịburu ha gbara mbọ onye dịka David Umahia ọ rụkọtara ihe nsị o nwere cement company ama m na limestone eji eme cement bụ na Ebonyi ụcha the man rụkọtara ụzọ rụkọta flyover rụkọta ma ụlọ ọgwụ ma ntamimo ọ gbara mbọ ndị otu Sam Egwu ha free education mana ama m ka onye nke a ji ruo ma m ka ọ na-arahụ ụra ọ na-akwadokwa ịba ya second time ọ na-akwadokwa ọ ga-azọkwa second time mana iruo n'ime ime obodo Ebonyi steeti agaghị m ya ma aga ọtụtụ mgbe mgbe ọbụla m lere anya ọ bụrụ na anyị apụtaghị n'ofu izu ụka manụ na ikekwe na anyị aga na njem anyị na-agagharị ana Igbo ọfụma steeti ọ ka bụ ihe rara ahụ ibunite ọnọdụ obibi ndụ ha ka ihe etu a ga-esi mee ya bụ mbana ka asụta elu. One thing that na ndị Ebonyi should start seeing themselves separately. Juba questions because ihe na-eme ha bụ ihe na-eme ndị be anyị abịa etinye gị ọgba aghara iche na outsiders na-eme gị ị na-achụ na ndị polisi egbuo gị ndị nke nọ nso gị ka mere gị PG obodo nke ihe o merụ igwe obodo nke ihe o merụ local government chairman nke ihe o merụ representative na house ka ihe o merụ ndị Ebonyi na-afụba na ndị problem ha bụ ma asị gị ndị Anambra ma ndị Enugu ma no ihe bụ their problem ka na-agwa gị ha kwụsị ifutens that way because sorry let me cut it brief o nwere experience anyị nwere ndị biri China na mbido maybe na late 90s or middle 90s gbagote will tell you gị na ndị China iweta bọs ebe China si nọ ekpuchie aka n'imi na your way down na your way down ị nwere body odor mana ndị be anyị n'ebe ahụ bụ masị Muslim kwa ndị Anambra bụ ndị izi gabibe ebe na China onye Anambra bụ onye izi ya eje isi ya na your way down oje koriga aka n'onu ka o jezuo gị ahụ ọkwa ndị China na-atacha galik ha na-eshi ncha na minimum moto fathers ahụ bụ ihe ga-abịa afọ onye Igbo na fathers ahụ so ndị be anyị bido kọba ha ọnụ because abịa mụba azụ wadat na kemgbe sara ahụ last maka oge ojife ha sa ahụ kemgbe sara ahụ last na oge nwa na-esi n'ime na isi dị gị n'ahụ kọba gị imi sometimes ha kwụsị ya na o nwe ha ome ndị be anyị bidokwa itikwa ọnụ ọjọọ o nwere ike ọsị gị na eyo weda n'isi wambadan awọ ha pere mpe so the thing bezi ome ya ọkụjụọ ha na because na ama na eji ọnụ ejebe ọnụ gbara aka so ị na-agwa ya na-agwa gị ana omerụ ka I say that na hey na-akpọ n'ime ụlọ na ndị Chinese achọ ka bata bọs ma bọs ma tren ma ebe si aba na aba ndị be anyị abaa ya mindset ndị a develop madat na onye asị gị nke ọzọ nwoke onye si ya isikwara ya n'ọnụ ibe na-aga dị fa mana ofu ihe kwuru kịta na banyere abanye daịtara ọfụma bụ mindset kedu etu a ga-esi gbanwee ya bụ mindset maka enwere mmemme ihe egosiri mbọsị a onye Ebonyi ka nwata gbachara Ebonyi o jiri baro setụlụọ ya amaghị ihe dị n'ime dị baro ịbịa na-ebu milion ọ bụrụ baro ka o ji setụlụọ ya ọ dịka na-eme ya n'ihe ejije dịka ọmụmụ ihe na kedu etu a ga-esi gbanwee ya bụ mindset ọ dị simple like you said tinye ha gaba akwụkwọ ihe free education compulsory enforced free education ha gaba akwụkwọ ịmụ na ihe na-ekwu in 10 years time generation metiri na-agawaga akwụkwọ will start seeing themselves differently n'ọhụ nke pụta nwe obere ebu ewu ibara ma ọ bụ ya granot ọ na-akparị na hold up every week na hold up ọ bụ ndị Ebonyi that mindset unless na-echenjire and ha gaba akwụkwọ that na-echenji mụrụ ọma mbụzi ndị akịta ịfụrụ no generation so ha nụ nwata amụọ ya ojebe skuul ụlọ ọ na-adị expose na-afụ ihe differently gara na-afụ ihe asị onye eji na ana ọ dị mma ọgwọ na-abịa na nke ahụ ha ebidogokwe ya ha na-emekwe maka ama m na ma gọvanọ a na-achị ugbu a kpụrụ ndị ọ kpọpụrụ obodo oyibo mirikite ụmụaka Ebonyi steeti ọ kpọpụrụ obodo oyibo ka ha gawa akwụkwọ ndị metara ọfụma na different ha chi ya kịta ifu difference so ma ọ bụrụ na ha ga-ekwechi ya na ya bụ nsogbu na ụfọdụ nwere ike anọrọ ebe ahụ agụcha akwụkwọ nwere ike anọrọ ebe ahụ rụwa ọrụ ụfọdụ nwere ike a na-achịta azụ akwara ha aka mee ha senior special assistant on political matters ha banye n'ọchịchị soro mewe ihe ha so na ihe anyị na-ekwu bụ ọ bụrụ dịka unu na-esonyere anyị ụnụ ha afụ na ihe anyị na-eme bụ na ịkparịta ụka na-etu enwere ike ebe anyị nwere ike isi mee ihe ka ọ karị anyị mma n'ala Igbo
na steeti dị iche iche anyị na-emetụgasị steeti dị iche iche aka mgbe na-asị ịma na oge anyị adịghị ebukewa ibu ikekwe mgbe na-adịghị anya anyị ga-eme ya ka ọ na-agbatịkwu ka anyị nwekwa ike onye chọọ ịkpọ n'ekwentị ọ kpọọ n'ekwentị anyị egotego ụmụ ekwipments aga na-eji na-eme ya so that ọ bụrụ na ị kpọọ n'ekwentị anyị na akpa ọfụma ya mere biko sonyere anyị na mmemme a ọkụfụ mmemme a ebumnobi anyị bụ ọdịm na mma ndị Igbo ya bụ ọ bụrụ na adịm na mma ndị Igbo na-adịghị mma na ọ na-echu ụra isonyere anyị ị gaghị akpọ mmakwara aha mbụ Mike Onovo Ugwumba ndị Igbo epechikekene ndị Igbo n'anya na aha nka Chidi Chidera epetike ndị Igbo anyị sị na Igwumba ọ ga-adịrị gị mma dịrị anyị mma asụ Igbo ama nwụ omenala Igbo ama nwụ okwu ha dị ekwu ịjụrụ anyị outside Ugwumba jụọ anyị na Ugwumba ime obi eziokwu ka agba nke bụ eziokwu ndị bụ ekene m ụnụ Ugwumba onye m